obodo kwelugo n'ife na-emo Ike tụlalịlị na Cyprus obodo kwelugo na mmọnwụ apụgo Ike tụlalịlị na Cyprus ịdị n'ife ịdị afụ ụzọ Ike tụlalịlị na Cyprus aya mma ude aya mma ọmaba Ike tụlalịlị na Cyprus ike tụlalịlalịlị eti ọsọ Ike tụlalịlị na Cyprus ike tụlalịlalịlị anaghị n'obodo Ike tụlalịlị na Cyprus ịdị n'ife ịdị afụ ụzọ Ike tụlalịlị na Cyprus aya mma ude aya mma ọmaba Ike tụlalịlị na Cyprus tie abụ onye a na-amalekwe n'obodo ebulekwe wee tụnye n'ime ọbịa ọrụ obodo n'olu ka ọ na-eme olisa n'onye wegwu obialio karịsịa mma mụ na egwu ọ na-eme na mkpụrụ mkpụrụ na-arụ karịsịa mma mụ na egwu ọ na-eme na mkpụrụ na-arụ ịgba tupu mmadụ azaba dike tụrụ alili na o nwere ife ọ na-eme tupu mmadụ azaba dike tụrụ alili na o nwere ife o mewu na mmadụ zala ọchịagha nne n'ụwa agha pụta ọchịagha eti ọsọ mmadụ zala ọchịwụọ nne n'ụwa agbabawo ụfọdụ zala onye ego n'uke ego mana owu ite na-emerụba arụ ife njikwu onye bụ okwu bụ na oke afa na-egbu nwa nkịta nne mụrụ kelechi kele bụ mba nwa onye amụcha na-amụda n'isi ojii nne ojii ka isi eje anụ nwere obi okpotokpo nwa m anụ nwere obi mana ọ na-eme ọgọkọlaka mmanya ya ka o ji wee bụrụ dike tụlalị na Cyprus mago mmanwụ mgbe elu bụ anụ ọsa mgbe anyị na-eti egwu n'otu ọdịchado kelechi kele bụ mba sokwa n'ife na-ebo kalịsịa so wee nwere egwu na n'Igbo gị malụba o wee mesịa wee jebe obodo oyibo ebe o jere gbaba mbọ ruzielu na Cyprus wee sote onwe ya n'elu ụwa ruzie na Cyprus tupu wee bọtabure kalịsịa wee bute ike wee soruzie n'ebe a na-egbo kalịsịa butere ike mana oju mana wee bili ịbụrụ onye Igbo bịazie Cyprus Kalịsịa nabata ịbụ onye Igbo ka ịbụ onye Anambra Kalịsịa nabata ịbụ onye Ebonyi ka ịbụ onye Ngwa Kalịsịa nabata ị mana kalịsịa n'ọdị ajọ njọ Kalịsịa nabata ndị onye akwụkwọ karịrị akarị Kalịsịa nabata ndị bara uru n'ụwa karịgo Kalịsịa nabata kalịsịa nwa mezo ọmụ ọgọ Kalịsịa nabata ya ka o ji bụrụ dike tụrụ alịlị Kalịsịa nabata iburu anya mmiri wee bịa Kalịsịa nabata kalịsịa ga-asị ihe ebezina Kalịsịa nabata ebe ọ bụ na onye si bịa kalịsịa nabata n'ibili eweli ona n'aka iji wee nesi anya o n'aka iji wee tụba alo n'aka iji wee nesi anya o wee tụba alo wee chọba afọ ọzọ mgbe jụọ kelechi kele bụ mba nwa nwoke dị afọ ọzọ onye ọma ka ede afọ ọzọ maka na ị ga-aba na mmọnwụ ife ọzọ alụmnne n'ụwa bụ sị ike jụrụ alịlị na-asa awetụlezie ya bụ afọ ọzọ ya bụ afọ ọzọ n'ọgụdachi anyị wewelu ya wee mebe egwu eruo dike tụrụ alịlị na-asa dike tụrụ alịlị n'elu ụwa
Ike tụlalịlị na Cyprus way. Obodo ekwelugo n'ife na-eme ogo. Ike tụlalịlị na Cyprus way. Obodo ekwelugo na mmọnwụ abụgo. Ike tụlalịlị na Cyprus way. Ịdị adịfe ịdị afụ ụzọ ga. Ike tụlalịlị na Cyprus way. Aya mma ude aya mma ọmaba. Ike tụlalịlị na Cyprus way. Obodo ekwelugo n'ife na-eme ogo. Ike tụlalịlị na Cyprus way. Ike tụlalịlị n'elu ụga. Ike tụlalịlị na Cyprus way. Ike tụlalịlị n'Europe odogwu. Ike tụlalịlị na Cyprus way. Ike tụlalịlị n'echi ahụ. Ike tụlalịlị na Cyprus way. Ike tụlalịlị na gaba n'iru. Ike tụlalịlị na Cyprus way. Aya mma ude aya mma ọmaba. Ike tụlalịlị na Cyprus way. Oyo onye a na-ekwu okene n'ụwa bụ Chifu Kelechi Caleb Mba nwa ọgaranya. Onye nwere ego dị umeanị mmọnwụ mekene. Kalisia Global Tours Universal Travel Agency mmanwụ ego. Kalisia Global Ventures General Merchandise. Kalisia kwa real estate kiji kalisia n'Europe. Analụ anelele n'Europe ma n'Asia. Kalisia nwa kọntaktị iji jebe mgbago n'ọdịkwa gbọya nwanne. Ya bụ na onye kpọtalụ n'ụlọ igosi ihe ife a na-alụ. Onye afọ ebulike wee nata Igbo soruzie n'ife a na-eme. Ya ka ụmụ Igbo ndị na-agba mbọ na Republic of Cyprus n'Europe. Yavaji wee ji kaka wee chie gị dike tụlalịlị na Cyprus. Dike tụlalịlị na Cyprus odogwu egwu yi ka ị na-eti. Chukwu ekwekwanụ ya mee gị nwa. Ụzado ewegwu nọ na mmọnwụ. Ka anyị kenezie nne na nna ndị mụrụ dike tụlalịlị na Asai. Bishop Dr. and Mrs. Amechi Mba, District Superintendent, UCC, United Church of Christ, Ndioma unu gadio. Ise wakwa n'unu ma farukwa n'unu n'enu ụwa. Ogologo ndụ narị ike unu ga-enwe one n'ụwa. Ga-abụ ekpere anyị kpelu n'isi nne na nna anyị o. Ka nkene nwanne nke Injinia David Mba, Chairman CEO Diamond Credibility Consultant, Dutu President Olisadonye Nwegwu Keneli, mmanwụ ndị loo n'Isuochi Enemy Masquerade. Ezi nwa Pulichi na nnukwu egwu ka ọ na-ara n'obodo. Injinia aka na-alụ nọ n'ebe niile n'Enugu steeti. Karịsịa osimuke na-eyo n'iwere obi salịsalị. Ife mekwa na Dr. Chukwuemeka Ezife, former governor of Anambra State odogwu n'Igarịla. Chief Ọkwadike nke izizi n'obodo Ibukwe. Papa nnukwu Omekene Kalisia na-ekene. Mentor n'Igarịla anya onwegwu na yone n'ụwa. Ife eme na ndị ọma ijeje mba n'Abia steeti o. Prince Mr. and Mrs. Ọdịnaka Igwe. Prince Mr. and Mrs. Ọdịnaka Igwe bilio. Oke osisi Abia mọnwụ nwegwu ekene. Chairman CEO Krisnak Ventures odogwu. Mainland Oil and Gas mmanụ dị mma. Mainland Cargos ibu n'ubu Salibo. Karịsịa simuke nunu ọfụmanụ. Maka kene zonyo malụ ike kene n'ọgago. Ifu Nnamdi Frank Onyekaba,
eti okwe eri okwe n'isi ochi ọkụ na-enye ife na Cyprus odogwu karịsịa mma osimokene maka n'isozi na ndị nwe obodo na-asa ife mekwa na-akụ big akụ onye nwere ego na Filipia akụ onye nwere ego na Australia bodogwu akụ onye mpọ na-egade karịsịa mmasị m keneyi ịgba Ifugochukwu ụkwa ndụ bilio ikuku ọma bụrụ egwu onye ego n'ala nsọ nice wind dị onume keneyi akụ enwebe na South Africa odogwu mgbịrịgba ego n'ala nsọ Olisado onye nwegwu na-ekene iyo onye ọma karịsịa sị m kene ife mekpa ndị Ebuka Ọnịcha odogwu nwanegade Chairman CEO Film Nation Entertainment odogwu karịsịa nwa na-ekene ọma Ebuka jelu Cyprus wee buli ike wee nata ọ dị isi onye dịka chi enuwet mmadụ na-egade ego oyibo na Jakarta mmọnwụ na-ekene karịsịa osimukene yo ego oyibo na Jakarta ego oyibo kwego ka na-ekwunu ife mmekwa na-alụsị ntejelu ịnọma mbala ikike ebube Chifu Yule Doche Nollywood icon ogbotogbo nwa Peter Doche na mekene yo karịsịa nwa simukene yo n'ime ọfụma ịgbamo nọ n'ala n'ọfọ n'abalị karịsịa onye eze okpotokpo nwa m n'ịgbaligo eze ọmụọkọ ndị Igbo niile ọyọma iketụla alịrị niile mmife afụrụ anya aya mma ude aya mma ọmaba aya mma ude ịmakwala odogwu ịdị anụ ife o ịdị afụ ụzọ ọga aya mma ude aya mma ọmaba iketụla alịrị ude ị na-edo iketụla alịrị ụmụ ọkenele iketụla alịrị mmọnwụ ma apịago mmọnwụ ma ọpịaluo n'ọpịazugo aya mma ude aya mma ọbaba si mụ bụla egede ka nkene ndị bụ ọga n'obodo ife mmekpa na double high chief alọlọ ihe one of Isuochi ọkpata ozuọ na one of Orumba odogwu
mmiri mara ego nostra ife emekwana Chipsa Edwin Igwe The Lion na Hamburg odogwu Hamburg dị na Germany na German machine oke na-achụla aka Kalisia nwa na-ekene ife mekwana Ifeanyi Chukwu CEO Blessed Anyi Metals International odogwu Kalisia nwa na-ekene Chifu Chukwuebuka Sochi exclusive concert n'idi anyị mma Ezudo na-awọ ide mmiri ezigbo nwafọ Imo steeti odogwu Kalisia nwa osimu kene Igba ndị ọka ụka na-eti obodo ekwelugo n'ife na-emo obodo ekwelugo na mmọnwụ apụgo ịdị anụ ife ịdị afụ ụzọ aya mma ude aya mma ọmaba ike tụlalịlalịlị eti ọsọ ike tụlalịlalịlị anarịghị n'obodo ịdị anụ ife ịdị afụ ụzọ aya mma ude aya mma ọmaba Kaibulege chojebe nwanne dị na mba maka na ezi oyi ụtazi ajọ nwanne ịma na mbọsị nke nwanne ezi oyi na mana nwanne dị na mba n'elu ụwa ka ịnwarụkwa maka na onye na-eme ka isi ebe onye na-eme ka isi eme ka anyị ga-agba ọhịa Kalisia nwelu mmadụ karịa ike tụlalịlị na-asa Francis Ụzọho Abolikosia FC Cyprus wee eshi nwa ọ na-ga-adị onye nkwude nke ndị Naịjirịa Nọmba 1 goalkeeper Olumekene Kalisia nwa Sibukene ife nekwa na Sakele bụ Nnamdi Edumobi na Philippines onye ego Kalisia nwa Sibukene yo nenu mmọnwụ ego n'ebe Chifu Eziafa ka ego uwe ezu oke Iwon Bones Owerri Kalisia nwa Sibukene yo manija ife emekwa n'ụmụ ikolobịa isi oti Friends Club International Kalisia Sibukene uwe Ebuka Dochie Closing Money na Ntejabụ obodo Closing Money na Kuwait Onyoma Kalisia nwa Sibukene Ebuka onye bulebugo Igbo Entertainment Music TV
ndị ọma n'unu ga-adị kalịsịa nwa odegere ịgba mole n'ụwa ọnọma barista oke igwe ga-adị one n'ụwa House of Assembly member Umunnochi local government area n'Abia steeti ka isi eje mmọnwụ ekene Honorable Mrs. Nkiru Konyejocha Negade Adejeje Mbawanu n'Umunnochi Daalụ member of House of Representatives Isukwato Umunnochi Federal Constituency Ijelemo Ugoli Veneme Ike Chulalele na Cyprus way. I am Maude I am Momaba Ike Chulalele na Cyprus way. Idi Anife Idi Afuzoga Ike Chulalele na Cyprus way. Ike Chulalele na Cyprus Oga Ike Chulalele na Cyprus way. Ndi Chulaju Nenu Weterugo Ike Chulalele na Cyprus way. Onye Chimeleze Gogabu Ike Chulalele na Cyprus way. I am Maude I am Momaba Ike Chulalele na Cyprus way. Idi Anife Idi Afuzoga Ike Chulalele na Cyprus way. Ike Chulalele alilele mbombo Ike Chulalele na Cyprus way. Ike Chulalele na Cyprus way. Ike Chulalele na Cyprus way.